Nneenụ anya ekene m unu. Igbo anyị abịa. Igbo anyị abịa Afa m bụ Nneka Igwenagụ Ijelenze. Ọmụnwa bụ Igbo polisi. Igbo gịnị polisi? Ọmụ na-ejide ndị Igbo amara asụ Igbo. Ndị Igbo machakwa asụ Igbo. Fabia fa na-asụlụ ndị Igbo ibefa oyibo. Ọmụ na-ejide ndị ahụ. Ajọsụ m fọm ọnya si ka m na-ejide ndị Igbo anara asụlụ ndị Igbo ibefa Igbo. Ọmụ bụ onye iwu ojii Igbo. Onye Igbo ọbụla fụmụ wee mata na onye Igbo o wee sụọlụ m oyibo, mma ejide ya nwụchikọ onye kpịchịkọm. Ihe mma eme bụ mmechu onye iru, nkwakwali ya ike kwanye na nsị Hausa, ọgaba ugwu Hausa. Maka gịnị? Ọ chọrọ ịbụ onye Igbo. Ya ka o ji abụ ọfụ onye Igbo ibie obido na-asụ oyibo. Ọ bụrụ ihe nchọ ikwu kịta. O nwere ozi Chukwu kpughere m ka nzie ndị be anyị nọ na Lagos. Chukwu kpughere m si m ka nzie ndị be anyị nọ na Lagos, si onye ọbụla bụ onye Igbo nọ na Lagos mana ọ nara akwado nnwere onwe anyị, na onye ahụ ga-afụju anya na ihe ka nke ga-abịakwute ihe ka nte ga-abịakwute onye ahụ. Mana ọ sị na onye Igbo ọbụla na-akwado nọ na Lagos, o nwere ihe ga-eme onye ahụ. Mana onye Igbo mana ọ nara akwado ka anyị nweta na nna anyị, na ihe ka nte ga-abịakwute, na ọ ya akụ ya njọ. Ọ sịkwa ka nzie ndị ji obi fa akwado, mana fa onwere nke fa na-eme. Fa anara emegheli aka, fa anara emegheli arụ, fa anara apụta, fa anara atụnye iji ụkwụ fa ma ọ bụ ego fa ma omume fa ma alụ. Fa anara apụta ka amalụ ka anyị si ga-eme wee na. A sị m zie unu ozi na Biafra ga-abịa n'oge na-adịrọ anya, mana onye esoro wee tinye aka ka ọ wee bịa na ntaramahụhụ ga-adịrị ya. Ma ndị nọ na Lagos ka a sị m ka zie ozi, andị a sịrị na ndị bi n'ugwu Hausa akpọchigo ntị si rapụfa n'ọfa ka eji gaa achụ aja, n'ọfa ka eji gaa achụ aja ka Biafra wee bịa. Na ihe mee na oge gara aga egbusisi ndị be anyị kọsụrụ agha, na ọ ya abịakwa ọzọ. Mana si rapụfa n'ọfa ka eji gaa achụ aja ka Biafra wee bịa. Nọ ndị nke nọ na Lagos ka a sị na inweta ihe niile ị nara akwado Biafra na ntaramahụhụ ga-adịrị gị. Andị na onwe ihe meni n'oge nwa ka ọ ya aka metụte ndị ada akwado Biafra, ndị na-akatọ akatọ. Onwe ihe meni gị nwa ka ọ ga-aka metụte. Ndị na-akwado na mkpụrụ obi fa ọ ya emetụtekwa fa pịakasafa ma ọma mmefa too much. Mana ndị na-akwado nwechekwa ihe na-akwado na-abịa na onwere ihe ga-emefa, nọ ndị nke ahụ ka Chukwu ga-azọpụta. O nwere 3 categories. Ezigo ma ozi asịsizie. Yes. Ọzọ dịka ibie bụ ịma na m bụ Igbo polisi. Afọ m ihe adịghị nka grandson na-akọ wee bụrụ ihe, ọ bụrụ ihe eji gaa amụta ihe. Ọ na-asị ndị Igbo na echi na alụ ga-emefa fanaba. Ọ na-egosi na abụọ kwa otu, na otu a na-ekwu bụ na-egbuligbo ọnụ, na ọ na-egbuligbo ọnụ ka a na-asị na abụ otu. Andị ama mbunata otu, a sị na ala bụ otu mana ala abụrụ otu. Ndị ugwu si onye ọbụla na-abịa eji emebi ihe ahụ, mana a sịkwa na ala bụ otu mana afụgozi na ala abụrụ otu. Ihe mmụta dị na ya bụ ndị be anyị nọ na Lagos, unu ka enwukwucha wele ihe ka enume, maka fa na-abịa mmebi ihe unu, ngwa afịa unu. Fa na-abịakwa unu nọkọ ọnụ wele akwa fie n'ume, o nwere ihe ga-emenu. A sị na ndị ọrịa aka metụkeli bụ ndị nwere ego ji maka ya fa anara akwado Biafra. A sị na ndị Igbo nwere ego, ozi ka m na-ezi unu. Ndị Igbo nwere ego ju na Lagos na-akpakọ akụ, na-alụ ụlọ, na-eme ihe niile.
mana fa ji maka ya fa anaghị akwado Biafra. A sị nọ ndị nke ahụ ka ihe ga-aka mee fa nke adụchatara na alụ na ncha ga-eme ndị nke ahụ ji maka ngwongwo fa anaghị akwado ihe nnwere onwe anyị, fa asịzịa ndị ọzọ taba aja. Mana ndị na-akwado jila obi jos obi fa nọ n'ụlọ wele obi na-akwado, ọ ya emekwa fa pịakasafa, mana ọma mpịakasafa ọfụma. Mana onye ọbụla nọ na-akwado na-apụta tinye uju ụkwụ ya ma ihe niile na o nwere ihe ga-eme ndị nke ahụ. Okwu ozi ka a sị m zie unu asịkwana na m ezigokwe m unu. Nya bụ unu were akwa fio n'ume wee nọrọ na Lagos unu nọ n'ala abụọkwa otu, ala abụrụ otu. Ya ka eji asị onye ọbụla malibie Chukwu ekega anyị kee anyị iche iche, anyị abụrụ ofu. Asị na anyị bụ ofu ewele anyị na-amanye anyị bụrụ ofu, mana anyị afụgo na anyị abụrụ ofu. Steeti ekego, ugwu Awụsa ekego, wele aka dọọ na ntị si anyị naba. Anyị abịazina bịa na-emelufa mkpọtụ a na-akpọ ngagharị iwe. Fa alụọ aka sisi naba na anyị na fa abụrụ nwanne. Ifuru ya na steeti ekego, ndị na-asịkwa na anyị bụ ofu, ọ bụrụ ofu. Ọnya ka o ji dị mkpa ịkụzibelu ụmụ gị Igbo, kụzielu fenya ọfụma ka fa mụta ya, maka ndị na-asụ n'onu bụ nwanne. Ije kịta protest ụnyaahụ anyị ji ndị ofe mmanụ ahụ nọ na-asụ nke fa, anyị nọ na-asụ. O nwere nwaanyị bute meat pie sisi bịa taba free meat pie, ọ na-asụ oyibo. Amanụ m onye ebe ọ bụ, nneche enyi anya ghali ya na-aga nche na onye ofe mmanụ. Nsi n'uche m a na-akwa m ata ihe ndị ofe mmanụ ndị na-elu chichi inyi fanwe ike gote anụ eji ga-esi nri bulie eje dobe ebe a na-anyụ nsị a na-akpọ toilet, dobia fa chọrọ ime a na-anyụkwasị ya nsị, anyụkwasịcha ebulie esikwe. So ọbịa na-asị anyị free meat pie na otego anyị nọ ebe a na-protest na Westminster, mechie gabakwa na Nigeria Embassy, anyị mechie gaba ebe ahụ. So o melie n'obi ọchị ya bupụta sisi taba free meat pie, nneche enye anya na-agala onwe m. Ọ mgbe ọ sụbazi Igbo ka m ji wee si ya o nwanne m ọ gị siri eche m na onye ofe mmanụ ngwanụ weta ofu ka nta m wee taa. Mana ọ bụ na onye ofe mmanụ ejijere m ịta mmadụ atata ọya ịtacha afọ asaba gị. Nya bụ fa nọkwa na-eme nke fa, anyị na-emekwa nke anyị, odo na anyị nọkọrọ ọnụ. Nya bụ ihe apụ protest ya, ihe apụ ngagharị iwe a, maka aga m nke efifie ụnyaahụ. O nwere ndị gaa n'ụtụtụ ebe 10 fa ebidogo na-eme ega m na elekere 2 nke efifie nga mejulu ike m na-ana na mgbede. O nwere ndị na-abịa na mgbede. Ya ka eji si ndị be anyị unu jisi ike mebe ihe a ka unu zọpụta onwe unu, jisi ike zọpụta onwe unu n'ihe a bụ golden opportunity. Maka ndị niile nọ na-eme sọsọ na mba ofesi ka a na-emezi. Ndị a atayigo unu down, pinie unu daa, eweli promise ya si nwunyechi unu baa n'ụlọ. Unu kwesị mmegide kee eke mgbe iji nwee efe ịgbalga jee mee nke gị. Ụnyaahụ anyị jere, o nwere ndị jee n'ụtụtụ megide fanana. Anyị bụ ndị efifie na-abịa, n'elekere 2 ka anyị bụ ndị efifie ji bịa. Megide ọ na-akụ elekere 5 ka elekere 4 anyị na-ana. Ndị mgbede oyi o kwesịrị ka a na-eme, ndị ụtụtụ na-ana, ndị onwe ayara akọ ebe ahụ, ayara akụ ụka agbagachie. Oyi ekwesịrị ka a na-eme na ana nna anyị, mana ada emie. Unu kwesịrị imegidie abịa mee intervene, ebringie down zoo ka onye ọbụla zuo ike. Maka ọ bụrụ na ebringiri ya down eweturu ya ị na-ana, ndị agha SARS ga-ejide gị. Fa na-ezu ori, fa na-egbu mmadụ. O nwere ụdị fa anara eme, fa na-erepu mmadụ, fa na-analụ mmadụ ihe n'ike, fa na-apụchalụ mmadụ ihe n'ike. O nwere ụdị fa anara eme. Unu ga-ejisi ike wee zọpụta onwe unu, maka na onye chi na-azọ onwe ya. Jisi na ike zọpụta onwe unu n'ọnọdụ ọjọọ unu nọ. Kwadobeni n'ụzọ ihe emenwu
ụzọ ọbụla isi ga-emenwe ọbụla ego ka ị ga-emenwe ịchọọ na-atụ ụtụ ọbụlụ nọ egwu ka ị ga-agụnwe ị na-agụ ọbụlụ mkpu ka ị ga-etinwe ị na-eti ọbụlụ kọnekshọn ka ị ga-enyenwu ị na-enye ọbụlụ lọbi ka ị ga-emenwu ị na-eme ọbụrụ brokast ka ị ga-eme ị na-eme na-ekpekwa ekpele na-atụkwasị ya maka na ị na-alụ ọlụ ị na-ekpe ekpele Chukwu ewee na-agọzi ya bụ ọbịa wute m n'ihe Adeyenka grandson m nsị ndị be anyị ose etie anụba ndị Yoruba na ofu akụkụ ndị Igbo n'ofu akụkụ ana-anụ ndị ọbụla akpụọ ihe eji anụ ọgụ ana-anụ unu fie akwa n'ume osu unu gaa aka na abụ kụpụnụ fe anya fe siri ike mana nsogbu m na-enwe na mkpụrụ obi m bụ ndị Igbo amara asụ Igbo kedu ka nwanne gị si ga-ama na ịbụ onye Igbo maka na osu asị ndị Igbo gaa saịdị a ndị Yoruba ga ebe ndị Hausa ndị Yoruba na-asụ onye fụ nwanne ọmali ya si nwanne m na-asụsụ ga-ama kọwaa identity gị ewee trọsụọ gị wee nabata gị unu wee na-anụkọ ọgụ ọnụ na-anụkọ ọgụ ọ dịkwa kịta na apụta mechie headbridge mechie tollgate asị na onwezi onye ga-abata ndị Igbo emechie headbridge onye na-abata asị ya sụrụ Igbo bifo ịbata ka ekwenị ka ndị be anyị si ga-asụ Igbo ndị nọ na Asaba ada amara asụ Igbo ndị Ọnịcha amara asụ Igbo ndị be anyị nọ na Lagos ọ bụrụ ihe na-enye m nsogbu n'ọnọdụ a kịta a na-enwe kịta nsogbu ọgụ steeti na Lagos kịta onwere onye Igbo ma asụ Igbo ụmụaka be anyị onwere onye ma asụ Igbo abịazie na-anụ ndị Yoruba na-asụ wele asụsụ kwa wee na-anụ wee na-akwu ihe a ga-eme ndị Igbo a na-asụ oyibo ndị na-asụzi oyibo onwere onye mazi onye bụ onye na-asụsụ mmadụ bụ identity ụmụ ike ndị ọzọ abịa bakwute unu si na ọ bụ onye Igbo ikwelu maka na onwerezi ndị Igbo ma asụ Igbo ụmụaka Igbo amazi asụ Igbo ofu onye apụta jọmpụọ n'etiti unu si na ọ bụ nwanne unu kwelu o wee lee unu kọpọ tenkobo na tọlọ olenu unu ya bụ unu ga-ebido sụbala ụmụ unu Igbo ọ bụ ya ka m na-achọ ikwu maka na ihe a na-eme na ọgba aghara amara ebe odu mmadụ aga amara ebe dandakpu awa aga kịta amara ihe ga-eme n'ọdịnihu ịmara echi dị ime zudu a ime amara ihe ọ ga-amụta maka situation dị high tension dị ebe niile amara ihe ndị mmadụ na plan onye gbara ọsọ ha si na ebuneji isi aga ọgụ kịta ememinego ụmụaka gbuchechi ụmụaka ejiri egbe ejiri mma mefa mefe ọnụ sharop sifa baa n'ụlọ ndị egbu nwanne fa amara m iwe ọdajugofa n'obi mafe ejego je na-akwado ihe ọzọ ka fapụtakwa n'ike na ebube and fapụta kịta ebidogo na-akụkọ isi na isi maka afụgo na ndị South dị United ebido na-ekewe mmadụ na-asị Yoruba Igbo nke onye ọbụla amaraghị onye iwe dị n'obi ọgụ steeti ekịta onye ọbụla amachapụta ilo na Lagos ahụ unu mana ọ bụrụ a na nna anyị ya ka eji si onye na-alụ ihe ya wenego ụfọdụ n'ụlọ si ejezineje na-edevelopụ a na nna ifuru ife awụrụ anyị ihe niile ọ bụ na mmiri ebu seaport na ọ dịbe anyị ọdụ ụgbọelu international airport onwere onye ị ga-afụ na Lagos mana fawụrụ anyị ihe niile ọ bụ kịta na seaport ọdụ ụgbọ mmiri dị na be anyị ọdụ ụgbọelu dị na be anyị onwere onye ị ga-afụ na Lagos ahụ onye nwa na-ewejecha anyị na Lagos fejilie na-eme mkpọmkpọ guy fa na-eme Adeyenka wee pụta na-etretin ndị Igbo onwekwa onye mma ya ọkwa akwụma nrapa onwere onye makwa onye ahụ ọ pụta na-etretin nya bụ nwe na-adụ worried na-eche uche si na ose etie kịta ya ka m jisi ka m pụta ka m juka na ose etie ụmụaka be anyị niile ma ndị mama amazikwu asụ Igbo ndị mama fa amazikwu asụ Igbo ose etie kịta unu wele oyibo na-asụ intrude awụ atasikwa na ọ bụ onye Igbo anyị azụkwa asụ ya anya sụọ Igbo maka amagolu na ndị Igbo amara asụ Igbo owu ata wee lee unu tentenko bụ afọ tọlọtọlọ
wee gbuo unu n'ala. Kedu ihe unu ya akọlụ chukwu unu? Na chukwu nyechelu unu asụsụ si unu mebe ọfụma, sụba n'onu sụba asụsụ unu chukwu ji chọọ unu mma, unu rapụ ya jee na-asụ oyibo. Nya ka m ji aga mgbe niile nsi na ndị China bụ world power, ma Germany ma Netherlands ma Japan ma Hong Kong, onwere ndị na-asụkwa oyibo. Fancha na-asụ befa welie na-emepụta ihe dị iche iche, na-ewepụta machine, na-eme ma moto, ụgbọala, na-eme ụgbọ mmiri, na-eme ụgbọ elu, na-eme ngwongwo eji anụ agha. Ma ndị niile ahụ onwerekwa onye na-asụ oyibo. Mana unu bịa, unu na-ama aka ka amala onye ya asụkarị, ka amala onye a ga-amụ amụ. Ọ bụla ihe jọgbula onwe ya ka m ji ekwu, unu sụbala ụmụ unu Igbo, kụzibela ụmụ unu Igbo, kụzibeni. Onye ọbụla di ya bụ onye Igbo, nwunye ya bụrụ, o nwere ihe ọ ya agwakọta m ka nkwetie na ụmụ ya asụrụ Igbo. Ọ bụ ọkwa ọnụnụ na ọsụsụ. Andị unu bido kwa mbọchị ana m agụ ya ka egwu, mma na-agụ ya, chenjibeni afa ụmụ unu, gbanwee na bụba na afọ Igbo. Ifuru na echi dị ime, obodo anyị na-agba galagala. Ọbụgodị so afa nwa gị ka akpọ, amala ebe o si abịa. Ndị akwụchago ọtụtụ mmadụ ụgwọ, fa nagolo ego lie palliative, ebulie pụta, faje họdụcha anya, kwarachicha anya, zoche anya ezo. Kịta fa chọọ iji disorganize protest, fa wee je meghe enye. Obodo dị njọ, ndị ọchịchị niile dị na ya dị njọ. Kọmọn nri ọnụ enyefanye ụmụ ogbenye, fa wee bulie je họdụ chichicha, zochiche enye ebe niile, zochie enye. Kịta azụfafu na iwe na-ewe mmadụ, ebupụtie wee meghe enye ka ewelie wee divert ya attention. Ndị mmadụ je na-anwụsisi, a na-azọgbu mmadụ na a na-eri nri. Ifuru ya fachọ iji wee tie unu aka n'obi, unu lichezie enyi, efelu unu baibai. Mana mgbe ọ dị unu mkpa, ebupụtere ndị a, o kwesịrị ka arapụfa. Fa ya akwụ ụgwọ mmadụ ndị fa gbuche. Ọ bụrụ na unu emere ka fa kwụọ ụgwọ mmadụ, fa ka ga-egbukwe gaa n'iru. Unu afụgo ihe a nna agwa unu? Adeyenka grandson ọgwago unu, Andy ọ ya emekwe o, ezigokwe m unu ozi. Wekweli na akwa fio n'ume, weli na akwa fio n'ume. Ndị na-akwado Biafra n'obi fa, mana egwu na-atụfu ịpụta, ma ọ na fe nwere ego nọ na Lagos. Chukwu na-agbaghalụfe obele, mana o si na ọ ya apịafe itali, pịafe obele itali. Mana o si ndị nwere ego ji maka na fa nwere ego, fa anara akwado Biafra, na ọ ya apịafe itali ya apịabịa. Ọ ya apịafa nnukwute itali na ncha ga-emefa, na aba ncha ga-emefa. Na ihe ahụ niile fa ji maka ya ghara ịdụ na-akwado ka na nna anyị bịa, na ọ ya eweli itali wee pịa afa apịabịa. Mana onye ọbụla nọkwanụ nwee ihe wee na-akwado ka na nna anyị bịa, na ndị nke ahụ onwere ihe ọ ga-emefa. Ọkwa ozi ọ si m zie ka m na-ezi unu, unu asịkwana na m ezigokwe m unu ozi wee gwa unu kụzibelu ụmụ unu Igbo, sụba Igbo. Maka Adeyenka grandson ihe o kwuru, o nwee ndị kwụ ya n'azụ. Agbaghị ụzọ ogbele mgbe ọ dị echi, oke ada ata ihe onye mụ anya. Ọ bụrụ ụlọ gị na-agba ọkụ, ị na-achụ oke. Ifuru ndị be anyị niile kịta, ụfọdụ na-achụ oke ya eso nwee ike. Ndị okwuketegonu, o nwee ihe dịka na mmadụ kwudosi ike n'ihe o kwere, ọ dị akwudosi n'ike, akwa gị kwa anya. Ndị zuu akwa gị kwajie n'aja, wee threaten enye with life. O wee kwughelie, wee bido koghelibe ọnụ, wee sibe na ndị IPOB bụ ndị terrorist. O bido kwube ka o wee pilizie ndị masters ya, maka ndị masters abịagodo onye aka na ntị, wee doo onye anya adọ, wee si ya ihe ọ na-eme na fa na-afụ ya, na ọ ya afụ ihe, na ọ ya afụkwa nke tọgọdị. Andị na nke bụ Boniface ga-abịa fesi enyi. O wee tụọ egwu ma kpalịkpalị. Onye bụ na ọbụrụ nwoke, onye ọbụla bụ nwoke ga-akwụlụ gidigba ihe ọbụla ikwenye ya. Ịma ndị na-echenji ịkwa ndị mba mmiri a. Ifuru asarị dọkụgbọ, ọ na-echenji, na-akọtọgheli ọnụ.
ihe a ka ọ nọ na-akọ mara nke ọ na-akọ ọkwa okwu onye nagola ego lie onye ọbụla nagola ego lie ọ yazi amụ ihe ọ na-akọ mana ọ bụrụ na ị nabere ego lie ihe akwụdosi ike ifu na ụmụ nwanne gị na-azọpụtara ya mana ifuru asarị dọkụgbọ ifuru ụwa zuru ike ifuru nna ya nwe udo ifuru ji oyigbo kwe anyị nọ na protest ụnyaahụ na-asịfa ole ndị yoruba niile ka ekwe afịa nke a Tinubu ole fancha niile ọkwa kịta amago na Buhari ahụgo onye yoruba bịakwa abịa gbapuo ofe ike wee bọọ ofe ike n'ama so famazi ya na-eme fa na-esighelizi ọnwụ ka ekwensu na-achọ onye ọya atagbu mana aka ga-ebifa n'ala na ka m ji na-ekwu na-asị unu bulu akwa fio n'ume fa bịakwara ndị yoruba bịakwara unu bịakwa nke unu agba n'ọsọ fa bịa unu bịa nke unu mana sọsọ ofe ihe na-ewute m fa bịakọ ọnụ fa na-asụ mgbatị ịma mmazi ihe ya na-ekwu ndị be anyị a na-asụzi oyibo asụpịlị ndị yoruba a na-anụzi ihe unu na-ekwu asịzi oke kedu ndị igbo gbapụtanụ gaa na ebe ngwa jee nụkpụta mma jee nụkpụta egbe unu na-ekwu ya fananụ unu na-speak na-asị where is the gun we need arms ị na-ekwu ya fananụ ya go to that place there ị na-akpọ afọ ebe niile fananụlụ na ntị fa maka gịnị unu amara na-asụ igbo mana fa na-asụ nke fa mgbatị unu aghara ama unu dị confused unu niile abịa onye unu echenjiche ka ndị na-alịgo enu ndị na-alụ ụlọ echenjizie efe onu fanụ saba onwe fe ọgụ onye asị ya weta shovel o weta mma onye asị ya weta ọgụ o weta aka onye ahụ ka unu si gaa na-asụzi ya ka m ji bịakwado unu aka na ntị unu bido suru igbo na ọka dụrọ leti osita dịba mma ọ dịba gboo mana unu ebidoro taa wee chenjivie ma afa unu na-enye nwa unu ọ ya adịkwala unu njọ ọ ya adịla unu ezigbo njọ maka a ya emekete head bridge emechie kpii o mechie ndị na-anatazini a na-emeghe a na-asịsị suru igbo isuru igbo yara abata isuru igbo yara ụmụ anyị niile atọzie na mba oyi unu na-achọ ịkọwazili m ọ dịkwa njọ ọ dịchacha njọ o sigburu udene ma sigbuo nkakwụ na unu elega na nna unu jiri aka unu mebie ihe chukwu nyere unu bụ ndị na-agba mbọ unu bụ ndị na-alụsi ọlụ ike unu bụ ndị nwere ọgụgụ isi ana nna anyị bịa unu ga-emenwu egbe unu ga-emenwu ụgbọ mmiri unu ga-emenwu ụgbọala a na-edi ya n'igbo na-asụ ya na-emie na Germany ilu osu oyibo fa abala gị mba sị gị ken English ije na Netherlands sụọ onye fa abala gị mba sị gị ne ọkwa ebe nke njego ije na Germany wee sụọ oyibo wee na-ajụfa kedu ụzọ fa agwa gị ebe ọzọ ọ bụrụ na ebe ị na-eje dị n'iru fa agwa gị azụ iwe na-ewefa na ịbịa na-asụlụfa oyibo na isuru obefa fachọ ka isu obefa iju onye German person si a kedu ụzọ na ị na-efu ụzọ ịkpọọla ya fa adreesị iwere oyibo wee gwu ya anya ọ ya ewesị gị iwe ihe ọ ga-eme bụ ọ sị gị na adreesị ahụ dị n'azụ wanyị na ọ dị n'iru onye ahụ ka ọ dịkwa ndị France ejego m ebe ahụ na-asụlụfe oyibo fa ekwere asam ya nnọlụ ka onye ogbi fa asụrụ oyibo and fa na-eme ihe niile eme ụgbọ mmiri eme ụgbọ elu eme ngwa agha were osisi befa na-asụ ya na-edie ma ndị Igbo were nke fa tufuo and unu bụ mmadụ chukwu nyere ọgụgụ isi ndị ga-emepụtanwu ọtụtụ ihe n'asụsụ unu welie nnọọ tufuo o nwee ka ọ dị nke ka njọ kịta abụ ọgba aghara na katakata dị na anaba anyị oluo na omume onye agba n'ọsọ oluo anụmadụ worried maka ya anụmadụ nnukwute worried na-eche ekike ka unu si ga survive ya ka m ji neche anya si na mbụ onye iwu ojii Igbo and eminimie na mbụ onye iwu ojii Igbo onye ọbụla bụ onye Igbo o wee neche anya fụ onye Igbo ibie na-asụli oyibo o nwee ka ọ dị anyị je dọkịta edum nwa m je dọkịta mbọsị anyị luo
hospital amakpụ m na onye dọkịta anyị bịakwute ebu onye Igbo mụ na ụmụ m sụkata Igbo o wee sụpụ Igbo n'ike wee sụọla anyị wee si anyị bụ onye Igbo ọsị m isi anyị bụ onye Igbo ọkwa anyị na-asụ Igbo ebe a dum ụmụ m na-atọ bịa fa na-awụghalị na-asụsụ Igbo a na-ekwu sụkata Igbo n'ọfịs ya ike gwụ ọsụpụ Igbo n'ike wee si anyị bụ onye Igbo ọsị m isi anyị wee fụ na anyị bụ onye Igbo wee ka na-asụ oyibo ka ihe iji ka na-asụ ya gị kwụsị ya ozugbo nsị anyị na-anụkwala Igbo ị na-asụkwali ọsị m na ọ na-asụ nsị oke onwe ndị Igbo amara asụ Igbo eche m iso na fa ọsị mba na usoro nsị a ịmara afọ anyị kpọọ m anyị bata na dọkịta nke ọzọ Onyeka o nwere dọkịta ọzọ Onyeka ọ na-abụ mbịa Igbo ka anyị ji okwulide kọwachichichala ya ihe na-eme kọwadelu oli ala ode ọgwụ ụfọdụ odechiche ihe ọbụla ngwali anya dee odenye ọ bụrụ nke eji ga-enweta ihe nweta ngwa ya si anya dee nye odenye ọ bịakwa ma ọgwụ ekwesịrị ka ede a ga-ejekwa ụgwọ wee wetie na famasi odenye sisi ji eweli efuri dọkịta Onyeka abịara na anyị sụrụ Igbo ma nke a bịa na-asụla anyị oyibo wee baalị aba wee si anyị makwa na mbụ Igbo polisi na mbụ Igbo language polisi nsi akịrị afa gị gwa m afa gị ozugbo o wee gwa m afọ ya wee si oke dọkịta Anene o wee gwa m afọ ya wee si oke amatago gị bọsị ọzọ m bịa ịnwakwana anwa sụọlụ m oyibo ọzọ wee si m oke na okwego wee si ya ikwego nụkwali ya nke bụ na amara ama ka ịbịa na-asụrụ m oyibo na bọsị ọzọ mbịa iwee sụkwata oyibo ahụ wee sụkwata ya ebe nnọ nji nwayọọ nwụchikọ oge ozugbo ọ na-amụ nsị a na ọbụọkwa ihe egwuregwu nsị ahụ kedu maka ụmụ ya ọ na-asụkwa osi mba na fada asụ mana fa na-anụ nsị a na fa na-anụ abụrụ ya cha na fa adali ya fa si n'enu akpala nkwụ daa na gidigba onye na-anụ asụrụ asụ ọ bụ onye ogbi eje France daa ebe ahụ na-ajụfa ụzọ na-ajụfa ihe fa na-asalụ m aka na-asụ m bonjour comment ça va comment t'appelles tu eilemala a na-asụ ya nwafa nwechechi ihe niile ejekwa Germany nke ndị Germany bụ ndị dị alụlụ ana fa kacha dụ alụlụ ana fa kpọrọ oyibo asị kpọm ije ebe ahụ wee sụọ olufa oyibo ihe ha ga-eme gị mana fa nọ ebe ahụ na-alụ ihe niile alụ German machine na-alụ ụmụ ihe niile moto ụgbọ mmiri ngwa agha fa ka nweta ma Russia anaghị asụkwa oyibo fa nwechiche ngwa agha niile karịchaa n'ụwa niile fa nwere ihe niile na-alụ ihe onye ahụ ka Igbo kwesịrị ịdị Igbo kwesịrị a na-asụ Igbo welie na-ede na-alụ ihe niile nyawa ya bụ first language mgbe Biafra ga-abịa ndị tourist bịa fa mụọ Igbo n'ike welie na-ede ihe na-eme ndị be anyị ọkwa ụgbọala adịgo kịta ngwanị eluzie ndị ofe mmanụ ebido na-asụ nke fa mgbatị ndị Hausa na-asị woyo hala woyo unu na-asị asụpụlị America I wanna come I wanna go you know me you don't know me yeah we see okay unu na-eme fa na-enu unu anya na-amụ unu agha dabazie onye ọbụla agbakwuru nwanne onye nụrụ asụsụ nwanne onye nụrụ ka ibie na-asị gbataba ebe nekwa ebe anyị nọ na ebe anyị nọ ọmalụ nke bụ nwanne ọ gbakwuru ndị ahụ ọma na ọdụ sevu ebe ahụ mana nke a kịta unu na-asụ ya onwere onye mazi ebe ọ ya agbaji kedu ebe nwanne m nọ onwere onye ga-amazi ebe nwanne nọ unu na-atụzi onwe unu egwu maka oyibo na-ada ebe niile na-ada ịmara ma onye Bini ịmara ma onye Isha na ịmara ma onye Kalaba ịmara ma onye Hausa ịmara ma onye Yoruba ịmara ma onye Niger enwere nke ịmazi ama maka na oyibo na-ada ebe niile ndị Igbo unu abụdị ewu ọnụ unu achọrọ ka azọpụta unu short iwe ewego m and mma akwụsịzi
maka na unu achọrọ ịnụ ka unu nụrụ eziokwu. Asị ka unu na-alaiki ka m rapụzie unu mgbe ọzọ mbịakwa ọzọ. Ihe mma bụ na m eziga unu ozi Chineke si mụzie unu. Ndị niile nwere akụ na ụba nọ na Lagos anara akwado ka na nna anyị bịa. Chineke ga-apịafe itali apịabi oyi osi m gwapa na iwo Chineke ga-adakwasịfa na fa ga-afụju anya na fa ya afụ nke tọgodi na fa ya afụju anya ma ndị nwelienu na-akwado n'ofanwa ka a ga-azọpụta. Ndị nke ọzọ onwe ndị nọ n'ụlọ na-atụ egwu and fa enwere ihe a ga-eli fa welu mkpụrụ obi na-akwado aya apịakwa fa obele aya apịafa itali aya apịafa mana aya apịafa obele maka fa kwesị ịpụta. Andị ekwuchienu m ka ọra m n'ọnụ ka ọ dị n'oge ọzọ mbọsị nta ka anyị chụọ n'Owere nchi agbaghị ụzọ Owere mgbe ọ dakwa echi. Unu kwesịrị ịgba ụzọ Owere mgba gbasie ya ike. Ndị be anyị tụrụ inu si na agba mbọ otu n'ogwe agba ibe otu n'ogwe ọ bụ so ogwe ka apịla akụ. Nya bụ mgbe niile a na-egbu ndị Igbo egbu ebe niile nabaneni bụ unu ọgbara ọkụ kwekọliteni n'ofu onu si na ihe anyị chọọ ka afụ United Nations afụ si na fancha na-ekwu ofu onu. Ọ bụrụ onye esulugbago onye asụlụgbada afụ na unu kwado ihe nwanne unu na-achọrọ unu ka a ghara isi na ọnya nwa na-achọ na unu achọrọ. Ọ bụrụ na ọnọdụ Naijiria dị unu mma unu akwadona mana ọ bụrụ na ọ dụrụ unu mma unu kwado. Ọzọ bụ onye nọgodi obodo oyibo ọ na-ana ọ dụrọlia mma maka ndị na-echechibu ndị n'obodo oyibo na-alụfe ihe a na-agolu nwanne m ihe si obodo oyibo anata etinye aka weli 1000 pound n'ego o ji etinye aka ndị SARS tinye aka na ya nali anya emeli ebele. Nwanne m ejide gị ebe ọ na-agala onwe ya na mgbede abalị jidie kpụrụ ya sisi weta ego o megokwu m mgbe m nọ n'ụlọ asị na kọfị dị anọkata ego kọfa fadiklia anya fa ebulu moto na-ebukoche ndị mmadụ ya na-afọ ego 10,000 ịgbapụta onwe gị fe wele ego gị je na-ata isi ewu na nkwobi na-ego ana na-alụ ụlọ na-ego moto gala ọnụ. Ejide anyị na Unizik Junction si anyị na kọfị dị nke ọsọ ka m gba mbọsị ahụ ọsọ anụmamụlikwanụ. Ọ bụrụ taa ka ma iji ana amụli ọ dakwara ana mmemme nke o ji bụrụ m asị anyị nọrọ ana na pọtọpọtọ asị anyị nọrọ ana mmiri zoche asị anyị nọrọ ana na pọtọpọtọ hei onye si ọlụ anata asị ya nọrọ ana na pọtọpọtọ hei mmadụ niile ma nwoke ma nwaanyị nọrọ ana na pọtọpọtọ mụnwa tukwulan ji nwayọọ gbafe akpụ ụkwụ m tie n'akpa wee tageti efa febulu ihe tupu tuchibudocha anyị okilikili dron ka a ghara inwe onye gbara ọsọ koku egbe wee si na bulu moto dọba na-akwagbu onye ọbụla na moto steshọn a na-akwagbu ya na-agwafa esi m ọlụ fa na-asị m gịnị fa chọọdụ ige m ntị. Ihe mmebu nọ mgbapụ akpụ ụkwụ m nwunye na akpa uche m si m gbaa ọsọ mgbele ọsọ wee gbaa ọsọ siri ike ofu mfu anya ka fafụ m maka ana m agbata ọsọ abụ m sprinta Chineke nye mie mgbe anyị na-agụ ma praịmarị ma sekọndịrị abụ m sprinta. Anyị gbaa rile mụ na ebidie ma ọ bụ mechie nye andị m pụọ ọsọ ndị niile nọ m n'azụ mụ na fa na ọgbakọ ọsọ ana m enyefa nnukwute gap m wee yuzuo data opportunity talenti ahụ Chukwu nye m wee mee ndị SARS ihe mbọsị ahụ m wee chili akpụ ụkwụ m wunye na akpa ofu agba m as faster as aeroplane gbapụ ọsọ n'ike ebe fa niile ka egbe wee tụchudocha onye ọbụla okilikili ma fa ma egbefe ahụ achọghị m ịma ọsọ ka m gbala ọsọ gbaba ofu streeti mgbede abalị ama m ebe m na-ejezi eje na-akwụghalizi nsifa Chineke kpọkwu unu ọkụ nọrọ ebe ahụ na-akwafe iyi and fa bịara chụba m ọsọ maka fa dị more interested na ndị ejide n'ala maka fa bịa chụọ m ọsọ fa ya eluzu ndị ọzọ so fa wee mee anya ka fa afụrọ m mbọsị ahụ m wee gbala ọsọ na-agagharị m wee fụ kios
wee yọọ ọfa onwe ofu onye mfuzi nwaanyị wee yọọ ọnya ka m bịa lalụ bie Chizọba bụ afịa wee lalụ chi wee fo wee naba ọkwa ihe a na-ayalụ ndị SARS ya lalụ onye na-ana bia na-azịkwa bie mmadụ lalụzie be mmadụ onye mara ọkwa ya sinsi ahụ mụ na Chizọba ahụ bụlụ ọyị ọ na-alụ na Ọka Community Bank mmeghechezi akaụntụ mụ na ya bụlụ ọyị njezikwa iweta ego mmụọ ọsọ nye m ego nnaba ọnyanwa ndị SARS a na-afụju anya fe egbugo onye nebe anyị na-anatakwa ọlụ akpụrụ ya kpọọ nnukwute ego sisi weta papa fe edebere kọpọ debere sisi fe eligo nri asisi weta eweteghị na a ga-egbu faghọọ kidnapa n'ike faghọọ nnukwute kidnappers mbụ ndị SARS efu faghọọ kidnappers akpụrụ gị akpọ afọ ego asị ndị bụ unu weta ma ndị na-ele ọgan na-agwacha fafa kpụta ndị a ga-ewelu kidney ndị dị fresh ndị dị yọng ka fa na-achọ ndị dị fresh dị yọng a na-aga n'ụzọ bọọsụ gbakọta fa efetuo moto si na fa na-achọ suspect na o nwere suspect a na-achọ n'anya achọ onye dị yọng dị fresh alụ ọnya aka asị n'ọnya ka a na-achọ gị ka a na-achọ ịgbala ọsọ itinye aka kpụrụ ya asị bọọsụ move anyị afụgo onye anyị na-achọ bọọsụ gaa iru bọọsụ agaba iru ya ka m na-agwakwa unu ọnwa onye akpụrụ na bọọsụ unu agakwa n'iru ndị SARS kocha egbe fa bụ ndị kidnappers fa bụ ndị gịnị kidnappers fa kidnapụrụ fa ba ọfịa fa bazie ọfịa fa tọnụ oto kidnappers fa tọnụzie to kidnappers fa ebido kpọba papa unu na mama unu fa bute ego ebutere ego egbu onye ahụ ọ bụrụ nọ ndị ritualist zifa fa weta human part fe pieces onye ahụ weli human part ọ bụrụ ndị doctors zifa bute mmadụ ka eweli kidney fe pieces eweli kidney ọkwa ya kapasi enwe ego fa na-egbu mmadụ na ndụ fa na-elive ego ọbara aye endie n'izu onye si na ọ chọrọ ịpụta wee mee ya ọ ya emetụta onye ahụ mbọsị ahụ obe akwasịrị ike bọsị ahụ ka ọ ga-ama na ọ ga-eso na EndSARS ọkwa ifuru ọnụma ele ọ bụrụ na mmadụ esoro bịa na-akwado EndSARS ọ na-asị na o nwere ihe ọ na-eme idonkia ọ na-eme idonkia one day ọba n'ọnụ papa nwụchike onye kpichikom fanwụchike fa wee mee nya abancha fa mee nya echeta ebebe o jisi ike wee wepụta isi o wee mara ihe a na-akọli ya o wee maa na ọ ga-eso mebe EndSARS ọkwa kịta ndị na-asị na fachọ ana Naijiria fa kwesịrị ibulu ụzọ n'ihe a mana anyị nwa bụ ndị ihe mmadụ na-emetụta anyị bịakwa ndị egburu bụ na Bini mana anyị pụta na-eme na anyị chọọ ka EndSARS mana ndị ọ na-emetụta agaghị abịa ọnya bụ mwute ọ na-ewute ụfọdụ a na-eme idonki ọ bụrụ ego kafa ọ bụrụ ozi ka a na-agbasa ọ bụrụ kọnekshọn kapa na-eweta o nwere nke pa na-eweta fa agbachi nnọọ nkịtị nọọ ka mmadụ tọ n'isi o nwee ka ọ dị unu ga-ejisi ike jee ji nwayọọ jee mụọ Igbo a na-anụ unu ego si na unu ego ka unu tinyebeli unu ndị ekwesịrị nna unu ego ka unu ga-ewee kụzielu ụmụ unu Igbo maka unu bụ onye Igbo unu jee na-akwụfụsi ụgwọ na a na-akụzili ụmụ unu Igbo o nwee ka ọ dị ndị be anyị eju na Lagos ma ugwu Awụsa a sị ndị ugwu Awụsa ka esizie m ozi a sị si rapụ ndị nọ n'ugwu Awụsa n'ofa ka eji ga achụ aja n'ofa bụ nwa atụrụ eji ga achụ aja ịmara nwa atụrụ ịma na ihe niile a na-achụ aja ọbala bifo ihe wee mee Chukwu ji onwe ya chụọ aja gbakwa ọbala bifo ihe wee mee bifo ọzọ pụta mmadụ a sị si rapụfa n'ofa nwa bụ gịnị nwa atụrụ eji ga atụrụ Chukwu aja fanọla ebe ahụ fanọsikwe ike fanatana si rapụfa ndị nọ n'ugwu Awụsa fanwa ga-abụ gịnị nwa atụrụ eji ga atụrụ Chineke aja ka ihe wee nwee ike mee
so fa nọrọ ebe ahụ. O nwere nwanne m nọcha ebe ahụ ma my nephew ma my niece fa nọchala ebe ahụ. Bọchị nnu na-ejigolu fa chụọ aja n'akali ọzọ. Ofu mkpụrụ anya mmiri mmadụ agba, ofu mkpụrụ anya mmiri mmadụ agba. Ofenwa mbụ na Biafra ekwere abịa. Maka gịnị? Fa nọ ebe ahụ, fa anaghị akwado Biafra. Fa na-eche akụ fa nọ n'ugwu Hausa, fa na-echi ma ndị nọ na Lagos kpajuchie na-agba na ebe niile na-agbachi mmiri na-agbachi. Ya bụ na nwee ngwaahịa ebe niile. Fa wee ji maka ya wee jụ nkwado na nna fa. Fa ji maka ya ụfọdụ n'ime fa wee jụ ndị ahụ. A sị na fa ga-eluzu ihe niile ahụ fa na-akpakọnata ka fa wee ka anyị ghara inwele ana nna anyị jụ na fa yara akwado na fa ya eluzu chie. Olee si ma fa echegheli ite a mali ihe n'ike. Ngwa ezichego m unu ozi mbọsị taa. Nwekwa ọzọ mbịazie. Ngwa ka emesịa ka ọ dị n'oge ọzọ. Bye.